Gerenụ akụkọ ụwa nke tata bụ Tọzdee, abalị 24 n'ime ọnwa Maachị afọ 2022. Akụkọ ụwa na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network, ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị a n'uju ya. Ndị ọkpa egbe egbuola onye isi ndị otu nchekwa Igbo na ọchịchị kansụl Ezza na steeti Ebonyi bụ Maazị Magnus Iganda. Ozi anyị nwetara kọwara sio na egburu nwa amadi a n'ụlọ ya n'isi ụtụtụ ụnyaahụ bụ Wednesday. Otu nwaafọ ime obodo ahụ bụ onye na-achọ ka akpọọ ya aha bụ onye gwara ndị nta akụkọ okwu sịrị na nke a kpalitere ụjọ n'ime obodo Umuezakọ dị na ime obodo Nkoromo. Ọ gara n'ihu kwuo sị na ndị ọkpa egbe a bịara n'ụlọ nwoke a n'isi ụtụtụ ụnyaahụ. Ọ sịrị na ndị a dị mmadụ abụọ bụkwa ndị ji ọgba tumtum zọchie ma werekwa egbe gbagbuo ya. Nke a kpalitere ndị na-ere ahịa na mpaghara ahụ jiri mee ngwa gbachisie ọma ahịa ha ma rie mbọmbọ. Otu onye nwere aka oke na mpaghara ahụ bụ ode akwụkwọ ozi otu ndọrọndọrọ ọchịchị All Progressives Congress APC bụ onye isi oche Ezza North bụ Maazị Emeka Nwaọnụ kwupụtara nke a dịka ihe mere n'ezie ma kọwaa ya dịka ihe iju anya nye ha. Nwaọnụ n'ozi o zipụrụ n'aha otu ndọrọndọrọ ọchịchị ya kpọkụrụ ndị ọrụ nchekwa ka ha chọpụta ndị kpara arụ ahụ bụ ndị gburu onye isi otu nchekwa Igbo bụ Magnus Iganda. Ọ gara n'ihu kasie ezinụlọ nwoke a obi nakwa ndị obodo Umuezakọ nke dị n'ọchịchị kansụl Ezza North na steeti ahụ. Ka o sila dị, ọ na-ekwuchitere ndị uwe ojii bụ Lovet Oda ekwupụtabeghị nke a n'oge anyị wepụtara ozi ya ka oku akpọrọ ya bịara dịka mmiri awụrụ n'elu okwute. Simon Ekpa bụ onye na-eso ụzọ Nnamdi Kanu bụ onye ndu otu Indigenous People of Biafra ekwuolesio na gọọmenti Kenya agaghị alanahụ ebubo ahụ eboro ha n'aka ha dị na nwụchi ahụ nwụchiri Kanu n'ime obodo ha nke dị na mpaghara ọwụwa anyanwụ mba Afrịka nakwa mkpọghachite ya na Naịjirịa n'abalị 19 nke ọnwa Juun n'afọ 2021. Ekpa onye kwuru okwu ụnyaahụ bụ Wednesday n'akara nzirịta ozi Twitter ya sịrị na okwu ahụ Kenya na-ekwu sị na ha enweghị mpịakọta ozi bụ ebe edebara ya n'ukwu akwụkwọ na Kanu hapụrụ obodo ha gawa mba ọzọ erujughị afọ. Nwa amadi a jiri Finland mere ebe obibi sịrị na ya tụrụ anya ịhụ ka e nyere Naịjirịa ntaramahụhụ maka arụ a ha kpara site n'ịtọrọ ma kpọlata Kanu na Naịjirịa. Aka na-achị steeti Imo bụ Hope Uzodimma arịọla ndị ọkpa egbe na ndị aka ha dị n'ọnọdụ enweghị nchekwa a na-ahụta na mpaghara South East si ha biko dododo ka ha minye mma ha n'ọbọ ma kwụsị igbu ọchụ n'aha Chineke. Uzodimma rịọrọ arịrịọ a mgbe ya na onye isi ala Muhammadu Buhari nwesịrị nzukọ na mbido izu a. Onye isi ala nọrọ na mbụ kpọkuo Uzodimma n'ihi iri elu ọjị n'ọnọdụ enweghị nchekwa a na-ahụta na mpaghara South East tụmadị na steeti Imo nakwa ogbunigwe ahụ a tụrụ n'ụlọ onye ndu ọhaneze ndị Igbo bụ ọkammụta George Obiọzọ. Ka o sila dị, aka na-achị steeti Imo n'oge ndị nta akụkọ gbara ya ajụjụ ọnụ rịọrọ ndị ọkpa egbe a bụ ndị a na-amaghị ndị ha bụ ka ha kwụsị igbu ọchụ. Ọ sịrị na mgbe ya na onye isi ala nwere nzukọ na ha kpebiri ụdị atụmatụ ha ga-eji wee zute ọnọdụ enweghị nchekwa bụkwanụ ihe mere o ji wee na-arịọ ndị ọkpa egbe a bụ ụmụnna ya nakwa ndị ntorobịa ka ha minye mma ha n'ọbọ. Ọ kpọkuru ndị kwenyere na ọ bụ ịnya ọtụmọkpọ n'ukwu wee wakpo ụlọ ọrụ ndị uwe ojii bụ ụzọ agamnihu ka ha kwụsị ya. Ọ sịrị na ya na-arịọ arịrịọ a n'ihi na ya na-atụ egwu Chineke bụkwa ihe mere o ji wee gbunye ikpere n'ala wee na-arịọ ha ka ha kwụsị nkwafu ọbara. Uzodimma gara n'ihu kwuo sị na ya rịọrọ onye isi ala ka o nyere ya aka bụkwanụ nke ọ nabatara. Cheta na aka na-achị steeti Imo n'oge ya na onye isi ala Muhammadu Buhari nwesịrị nzukọ na Abuja gwara ndị nta akụkọ sio na ya arịọla onye isi ala ka ọ gbakwunyekwuoro ya ndị ọrụ nchekwa ma bunyekwa ha ngwa agha tara ọchịchị iji wee memina ndị na-eyi ndụ egwu na steeti ya bụkwanụ nke ọtụtụ ndị mmadụ kọwara dịka nke ezi uche na-adịghị n'ime ya, ebe ha sịrị na ọ bụ mkparịta ụka ga-eme ka ọnọdụ a jụọ oyi. Ndị otu Indigenous People of Biafra bụ IPOB eboola ọchịchị etiti ebubo ma kọwaa ya dịka onye na-ebu ndị ọkpa egbe dịka akwa ma na-ekukwa ha dịka nwa amụrụ ọhụrụ. O tiri obeu banyere mmegbu a na-emegbu onye ndu ha bụ Nnamdi Kanu n'ụlọ mkpọchi DSS. IPOB kwuru nke a n'otu ozi o zipụrụ site n'ọnụ na-ekwuchitere ya bụ Emma Powerful. Otu a sịrị na kemgbe a nwụchiri onye ndu ha na mba Kenya ma kpọlata ya na Naịjirịa, a nọrịsị na-enye ya ntaramahụhụ ma na-emekpụ ya ọnụ. IPOB gosiri iwe ha wee sio na anaghị ekwe ka Kanu gbanwee uwe oyi n'ahụ ebe gọọmenti na-aga dụọrọ ndị otu Boko Haram chigharịrị n'uwe ọhụrụ. Ọ gara n'ihu kpọkuo mba ụwa bụ ndị bụ otu ọgbajie na mba ụwa
nakwa otu ndị na-achụso ugwu ruru mmadụ na ndị nnọchite anya mba ụwa dị iche iche ka ha kulie ma kpọọ oku ka a tọhapụ Kanụ dịka ọ sịrị na iwu mba ụwa nakwa nke Naịjirịa kwadoro mmadụ ịchọ nnwere onwe. Ọ sịrị na ndị Igbo niile ga-akpakọ onwe ha ọnụ ma mara na ha enweghị oke na Naịjirịa. Naanị otu ụzọ ha pụrụ iji nweta ọdịmma ha bụ nnwere onwe Biafra. Ọ kpọkuru mba ụwa ka ha nyere Biafra aka nweta nnwere onwe ya pụọ na Naịjirịa. Ndị ọkpa egbe atọhapụla 75 ndị ahụ ha tọrọ n'ime obodo ya Katsina dị na mpaghara Kekungwaje n'ọchịchị kansụl Bungudu na steeti Zamfara. A tọrọ ndị a n'agha abụọ ha busoro n'ime obodo ahụ kemgbe ọnwa abụọ. Ndị ekperima nọrọ na mbụ tọrọ mmadụ 61 ma ka ọ gasịrị mkpụrụ ụbọchị 36 ha gara wakpokwa ime obodo ahụ nke ugboro abụọ ya tọrọ mmadụ 15 tinyekwara otu nwatakịrị nwaanyị gbara afọ 6 bụ onye ha sịrị na ha hụrụ ya n'anya dịka otu n'ime ha sịrị na ya enwetabeghị nwa nke aka ya mere na ya ga-eji obere nwa mere nwa ebe ha dọkpụrụ ya n'aka nne na nna ya. Ka o sila dị ka ha tọpụrụ mmadụ 76 ndị a, nwatakịrị ahụ esoghị n'ime ya. Ndị obodo a mere ka amata sio na ha kwụrụ $10 tupu atọhapụ mmadụ ndị a. Ka o sila dị, ndị ọkpa egbe a nyere ọnọdụ ka ndị nche obodo ahụ kwasa ngwa ọgụ ha tupu ha atọhapụ ndị a ha tọrọ atọrọ dịka otu nwa amadi bụ Mohammed Sadiq mere ka anyị mara. Ka o sila dị, ọnụ na-ekwuchitere ndị uwe ojii na steeti Zamfara bụ Mohammed Shehu ekwupụtabeghị nke a n'oge anyị webatara ozi ya. Igbo bụ Igbo ndị ọma, a sị na asụpụ otu ihe ọrụ akwa mma. Ya mere chete nke ọma na akụkọ ụwa na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Igbo onye rụrụ ọrụ n'otu ndị agha nọ arụ ọrụ dịka onye agha na mba Amerịka nakwa na mba ụwa gbaa gburugburu. ABVet na-akpọ gị ka ị bịa sonyere n'otu ha. Naanị nyopuo ha n'akara nwaudide ha bụ www.abvet.org ma ọ bụ na WhatsApp 202-250-0001. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị fọdụrụnụ. Egbuola mmadụ 3 tinyere otu nwatakịrị ma merụkwa mmadụ 7 ndị ọzọ ahụ mgbe otu onye soja gbara egbe aghara aghara dịka onye ikuku febara n'isi na-enweghị ihe mkpali ọbụla n'ime obodo Mefa dị na steeti Borno. Onye isi otu nchekwa mpaghara North East bụ otu akpọkwasịrị Operation Harudin Kai bụ Major General Christopher Musa kwupụtara nke a n'ihu ndị nta akụkọ. Ọ kọwara ebelebe ahụ gburunu dịka ihe jọkara udele na njọ ma bụrụkwa agwa na-ezighị ezi bụ nke onye agha ahụ kpara. Ọ kasiri ezinụlọ ndị ahụ egburu egbu obi ma nyekwa mmasị obi ike na ndị otu ya ga-enye ndị a nwetara mmerụ ahụ ọgwụgwọ. Ọ sịrị na ha agaghị anabata ụdị agwa ọjọọ ahụ dị otu ahụ bụ nke onye otu ha kpara, ebe o kwere nkwa inye ya ntaramahụhụ ruru ya. Njinji a jiri ụnyaahụ bụ Wednesday. Otu kansụl ndị okenye na steeti Imo akatọọla mwakpo Obi onye isi ọhaneze ndị Igbo bụ ọkammụta George Obi ọzọ site n'aka ndị ọkpa egbe a na-amaghị ndị ha bụ ma kọwaa ya dịka arụ bụrụkwa nke na-adabaghị adaba. Ndị isi otu kansụl a kwupụtara nke ụnyaahụ n'ozi ha zipụrụ nye ndị nta akụkọ n'Owerri site na bụ nke onye isi oche ha bụ Eze Cletus Ileomuanya bịanyere aka n'ime ya tinyere odeakwụkwọ ya bụ Dọkịnta Maxwell Duru. Ọ sịrị na ndị Igbo agaghị aga n'ihu na-egburite onwe ha ma na-ebibi akụ enwe ụmụnne ha ebe ha kwesịrị ịgbakọta aka n'ọkụ ma kwuo okwu n'otu olu megide arụ ndị ahụ na-eme na steeti Imo nakwa nke na-emetụta ndị Igbo n'ozuzu oke. Otu a kasịrị Prọfesọ Obi ọzọ obi nakwa ezinụlọ ndị nke a metụtara n'otu ụzọ maọbụ nke ọzọ. Ọ rịọrọ ndị ọrụ nchekwa ka ha mee nnyocha tara ọchịchị ma chọpụta ka mmiri si wee banye n'opi ụgbọgọrọ. Ọ kpọkụrụ ndị ntorobịa n'ala Igbo ka ha gbanarị tigbuo zọgbuo ma n'ụdị ọbụla mgbe ọbụla ha na-egosipụta iwe ha kama ka ha gbasoro ụzọ iwu kwadoro n'idozi okwu ndị ahụ metụtara ha. Otu nwaanyị gbara 20 ewerela ọgwụ oke nyegbuo nwa ya. Otu onye ndu ndị ntorobịa na ọchịchị kansụl Madagali dị na steeti Adamawa bụ onye mere ka anyị mata nke a. Ọ gara n'ihu kwuo sị na ọ bụ otu nwoke gbara 22 tụwara nwa agbọghọbịa ime ma o nweghịkwa onye na-elekọta ya. Ọ gara n'ihu kwuo sị na ndị ntorobịa akpachiela nwaanyị a bụ onye jiri ọgwụ oke nyegbuo nwa ya. Akụkọ kọrọ sị na nwaanyị a bụ Amina Umaru bụ onye ya na
na di ya gbasara alụmalụ ha ma ọ gara jekwuru nwoke ọzọ bụ Buba Musa bụ onye tụwara ya ime nwa ọ mụtara. Ọ rụtụrụ aka ma sio na nwaanyị a bụ onye mụrụ nwa ya n'abalị 14 nke ọnwa Maachị afọ 2022 maka ọ gasịrị abalị 3 kpọmkwem n'abalị 17 ka ọ gara were ọtọ apịapịa nyegbuo nwa ahụ. Ọ gwara ndị agbata obi ya sị na nwa ahụ na-arịa arịa ebe ha bịara na-enyo enyo na agwọ nọ n'akịrịka mgbe ha nụrụ mkparịta ụka ya na otu obere nwa bụ onye o dunyere ga-azụtara ya ọgwụ oke. Ka o sila dị ka ọ gasịrị abalị ole na ole ka nwa ahụ nwụrụ ka ha bịara kpọkuo ndị ntorobịa bụ ndị bịara nwụchie ya. Ka o sila dị mgbe a gbara nwaanyị a bụ Amina ajụjụ ọnụ, ọ sịrị na ya gburu nwatakịrị ahụ n'ihi na o nweghị onye na-elekọta ha. Ka o sila dị Buba Musa bụkwa onye tụwara nwaanyị a ime n'oge a gbara ya ajụjụ ọnụ si na ya bụ onye ọrụ mekaniki ma ya kwere nkwa ịlụ Amina dịka nwunye ya nke abụọ, mana ya amaghị na Amina amụọ narị nwa ya ebe ọ sị na ya nọ n'ute ọrịa dịka a wara ya ihe ọwụwa n'ụlọ ọgwụ, mana ka ya lọtara ka ya bịara nụta na nwaanyị a egbuola nwa ya. Ka ọ dị ugbu a ndị uwe ojii steeti Adamawa anwụchiela nwaanyị a dịka ha na-atụ atụmatụ ịkpọpụ ya n'ụlọ ikpe maka ikpe ya ikpe. Ọ bụ ọnụ na-ekwuchitere ha bụ Suleman Ngoroje mere ka anyị mata nke a. Igbo bụ Igbo ndị ọma, n'ebe a ka anyị ga-achịkọta ya bụ akụkọ ụwa nke taa. Cheta nke ọma na ọ bịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Anyị ga-enyefe unu ugbu a n'aka Chief Obidike bụ onye nọ na BTV News dị na Washington, onye ga-akọrọ gị akụkọ ụwa n'asụsụ Bekee ma mesịa wetara gị ihe omume nke a kpọrọ Let's Talk About It with Chief O, onye nụrụ olu ya bụ Omalicha Nwada Igbo. Ụbọchị nta ka anyị chụọ n'Owere Nchi. Ka emesịanụ.